Anambra State Association of Town Unions, ASATU, ekwugo na Anambra Steeti bụ eziokwu eziokwu ife nke ala anya bụ Naijiria, maka na agbaghị aka ebe ọtụtụ mmepe zuru oke n'ihe gbasatara ịkwalite ọnọdụ akụ na ụba. Ndị otu a mere ka amata nke a site n'aka onye jọkwa national president ha, bụ Chief Titus Akpudo, oge ọ na-ekele ndị Anambra maka ọgbụgba afọ 31 Anambra dị ugbu a. Amaka Chibuzo Okoye gara wetara anyị akụkọ a. Chief Akpudo, onye bụkwazi ọkaiwu, gara n'iru ma lụtụ aka n'oge ọchịchị Gọvanọ Chris Ngige na onye ogbo ya bụ Peter Obi, ebe ha lụrụ ụzọ dị iche iche na Anambra Steeti nke ijikọrọ obodo niile ọnụ, ma gbakwazie mbọ na ngalaba nke agụmakwụkwọ, nke mere na ndị Anambra Steeti na-eturu ugo n'ebe dị iche iche. Ya bụ onye ASATU National President gara n'iru ma too ọchịchị gọvanọ nke pụrụ apụ, bụ Gọvanọ Willie Obianọ, nke ji nnukwu amụma wee bata, n'ihi na ọ rụzuru ihe bụ ebumnobi ya na ihe o kwere ndị Anambra na nkwa, ma rụkwazie ọdụ ụgbọelu, ma rụkwuzie ebe a na-anọ akparịta ụka, na-emekwa ihe dị iche iche nke a kpọrọ International Conference Center na ihe ndị ọzọ dị iche iche, nke mere na Anambra Steeti bụzi ebe ndị na-azụ ahịa ma ndị na-alụ ọrụ na-agbatazi ka ha bịa nọrọ, ma tozie aka na-achị steeti n'oge ugbu a, bụ Gọvanọ Chukwuma Soludo, n'ihi na ọ gbadoro ụkwụ na ya bụ ihe ndị Gọvanọ Obianọ lụrụ iji wee hụ na akwụdoro ya wee gaba n'iru, ma mbunye enu o bunyere ego ahụ nke Willie Obianọ tinyere n'ebe o tinyezikwere ya akatamkpo ego n'enu nke a ga-enweta na ọchịchị ya. Anambra State, happy birthday. And then congratulations that we should do everything possible within our powers. Anyị kaba arụ mee ife niile anyị kwesịrị ime site n'ike anyị ịfụ na Anambra State na-aga n'iru by support the government of the day. N'otu ka onye youth president ya bụ ASATU, bụ Comrade Chukwuemeka Moyalụ, gara n'ihu sị na gọọmenti nke nọ ugbu a bụ nke ji ndị ntorobịa wee kwara ngwaọrụ, ma sị na aga n'iru n'ịmaso ma makụọ Gọvanọ Soludo wepụtara, ọkwazịa ndị ntorobịa ka ha fụ na ha gara n'iru ịkwado Gọvanọ Soludo na amụma ọbụla nke o wepụtara ka Anambra Steeti wee bụrụ ịgba. Abụ m Amaka Chibụzọ Okoye maka akụkọ ụwa ABS.